n'okwu ebe o kwetedebela anyị ọ dị mma daalụnụ afa m bụ Ijeọma and unu afụgo onye nọnyelụ m afọ ya bụ John Ifejika. John Ifejika bụ ndị na-etinye ọnụ na ka ihe si gbatakwuru n'obodo. Ana m anabata gị John Ifejika. Debanye kene m ọnụ daalụ rinne. Ọ dị mma ife anyị ga-akpakwa n'ụtụtụ a bụ encouraging ndị Igbo to invest homewares. That's ife anyị kpọrọ akụluo ụlọ. Ịghọtago na ndị be nna m si na akụluo ụlọ okwu onye kpatalịa mana a na-afụ ya n'ilo a na-asị ọ nke onye Edo ka nke onye Benue ka nke onye Ugwu Hausa kedu onye nwedo ife a dị ebe a. Ịghọtago mana ọ na-alụtụ ụlọ asị nọ nke ndị be Okonkwo onye nwanụ ma nke ndị be Okeke onye nwanụ ya bụ na akụluo ụlọ okwu onye kpatale mana ka ife si wee gbatakwuru n'obodo kịta anyị na-ekwuzi na nke m bụ nke m nke anyị bụrụ nke anyị. Ịghọtago na ọ dị ka ọ ga-adị si na-ewenata ife n'ụlọ ka anyị aga maybe ya dị towards the end of your time ike gwugolu mmadụ ịnata nọlụ nso ịnọkọta ije na-egheli anya fụ ka ife si aga sọchịfụ ike nwoke kelu na ikolobịa. Ịghọtago ọ na-enyekwa gị ọṅụ nye gị hope to live longer and ọ bụrụ na o nwere ife a na-elite na alụlụ ife dị otu a na different parts of the country ọ bụrụ ndị nke gị na-elite ya. Ịghọtago afọ ebe isi nye aka ebe isi nyere obodo aka ebe isi nyere gọọmenti aka ebe isi nyekwuola onwe gị aka maka ọ dị ka ọ ga-adị fụkwa n'onwe ka ị na-enyela aka. Ịghọta ọ dị ma anyị na-anabata unu afa mba Ijeọma ọzọ. From my intro, John Ifejika, kedu ife nwelu kedu ife na-emebuli na anyị nwa unu nwa bụ ndị Igbo na like ka unu na-afọ unu dị n'ilo karịa ịdị n'ụlọ. Ị na-anya nyabife bụ ihe mwute maka na ndị Igbo bidoro n'oge dịka siti onye kwelfa ọdụmegwu Ojukwufa ndọkpala akụ mgbe afọ na Lagos and Zungeru then abịa na Kano enwe Okonkwo and Son ka a na-akpọ Kwankwaso dawụsa na-akpọ Okonkwo and Son Kwankwaso da bụ ndị kpala ego nwee ihe niile ma Port Harcourt ike ụlọ niile dị na port ụzọ ịtọ ụzọ ịbụọ bụ nke ndị Igbo kpara loka anụlụ agha from 1966 coup wee bido agha 1967 agha bie na 1970 wee nwee abandoned property na Port Harcourt wee nakọlụ ndị Igbo property niile afa nwere ewude mana ka a na-afọ ekwu ihe a ndị Igbo a na-achịgokwa ya ọzọ n'ime Port Harcourt na-arụkwa ụlọ dị iche iche na ya chezo that sense of history adrọ ka mụ na gị na-afọ ekwu kịta property ndị Igbo dị na Lagos pụta 350 trillion naira property akụnụba ma ego ma ụlọ akọvatị anya dị na-abịa na Abuja ọ na-apụta $700 trillion ihe nwe. Then Kano is about $450 trillion. Abịa na Kano enwere two set of Igbos na Kano. Enwere the Igbos in Kano. Mụ na gị na-abụje Kano kịta anyị abụrụ the Igbos in Kano. Then enwe the Igbos of Kano. Ifugie anyị enugie taa enwe the Igbos of Kano amụrụ ndị a na Kano fa na-eme ka ndị Kano. Okay, Igbos of Kano expression. Yes, fa na-eme ka ndị Kano nụọ ndị ugwu omume fa niile bụ ugwu anwụ ikepụta sị gị na ya bụ onye Ọka ọ sị gị na ya bụ onye Amansi mana natazia ijuzi anya obodo osi ọmarọ ọsụọlụ gị Igbo ya adị onwe gị Igbo eghere eghe ọ na-asụ ọsụkwa tie oyibo tie Hausa inekwu ka o si kee ekike niile bụ nke ndị ugwu. So ihe etu a ka esi wee nye ijebe Ọyọ steeti ịfụta na Ibadan o nwere ebe a na-ekwu Igbo road ihe a na-ele dị ya bụ building materials ndị nwe
the whole building material shop niile there from A to Z bụ ndị Igbo. And n'ime ndị Igbo niile a 70% of them bụ ndị Anambra State. Yes, 70% of the wealthy Igbo men, the same thing called in our hotels enwe na Abuja. 70% of ndị Igbo nwere hotels. Hotel niile dị na Abuja, ndị Igbo account to 80% ownership of the hotels. N'ime this 80%, 90% bụ ndị Anambra State. Ndị ọzọzi bụzi ndị eji wee Fairwell replica of that hotel here, maybe Iluofu na Abuja Iluofu eba. Mmadụ na-abụ kọbịtọ, nwere ofuko nọ na Abuja nwere hotel ịtọ. Bụ akpọ afọ ya, ma bịazie nwe ka o si wee dị ọlụ ofuke n'Enugu. Ọlụ n'Enugu. Also ịpụtazie ifu na fa. Ma ife ji wee jụọ question a. Maka na onwe family na-achọ isi obodo Igbo nata. Fa kpọọ m n'abalị nwanne ụnyaahụ sị m biko ka mmelụ fa arrangement ebe fa ga-anọ fa na ụmụaka sizie nya hotel fa ga nọ na ya sizie ebe a na-aje ụlọ na-eje activities fa nwe ịghọtago mgbe kpaghalịa good hotels enwe n'Ọka nke ịkpọrọ na ha dị filled up since October nke mkpọrọ na fa na eri June ka ebido wee mebe reservations nke mgbe nya big hotels dị n'Ọka up to 7 of them enwetarozi a single room m ga-ewetara ndị a chọọ reservation. I couldn't believe it. I started shouting. Ịghọtago? So ọ bụ na this kind of business na thrive like this in this side of the world, kedu ife na outside eme? Asị m na eri July ka eji wee book for reservations. Na by October, November, and everywhere they go filled up. Kedu say why manage wee invest home west? You see why I asked that question? Yes, aghọta m ihe iji wee jụ. Ihe kpatara ya bụ ofuke insecurity. Etu amụnwa na ebe a now. Mbata Abuja 12 midnight. Ana m ana ebe ọbụla nchọ ije na Abuja. Egwu amatụ m. Etu afọ si wee dukwu na Lagos. Mana mbata Ọka 12:30 nke abalị. Ma ga-amụzọ nchọba hotel ngaje jetie isi. Anyị nwere insecurity. Then government yenye businessmen attraction. Nyefa leverage on taxation or something like that for sale landing. Anemi na business world. Anyefa ihe ya dị mma. Inaya na the whole southeast of Nigeria. Ọka is the most expensive city. N'ugwu nọ kita yara kwụ ụgwọ nọ n'Ọka. Ọka galala ajọ ọnụ. Maka gịnị? Because na ndị niile si ugwu ndị si ebe ọbụla na-abịa maka ịnanya Ọka dị more centralized. Ịnọ n'Ọka ịchọ ije Benin ọ dị nso. Ịnọ n'Ọka karịa Enugu Ọka dị nso. Ịnọ n'Ọka si na ịchọ ije Akwa Ibom ọ dị nso karịa ebe ndị ọzọ. So n'Ọka ndị na-achị anyị mezie gịnị make sure na enwere security, then make sure na enwere landing enwere cushion for the businessmen. Yes, kafa nwee soft landing. Yeah, enyelu fa aka. All the very, very important. Okay. Ọ bụ na ọ dị otu a na ụlọ na-agala ọnụ ebe a na whatever. Ọ pụta na ụlọ alụrụ adịrị enough ka na ndị na-achọ ụlọ ndị bi chọrọ ibi n'Ọka dị more than ụlọ dị n'Ọka. Kedu ife ọ na nnachi ibi n'Ọka kalịlị? Ihe mere ya bụ na ụmụazị ma mara etu fasi kpata ego. Ị na-alụ ụlọ fa bịa jụọ gị ogo one ka ị etinye. Itielfe ego to scare them away fasi gị na fa ya akwụ 3 years. Ị ka alụchara kwa dị ụlọ. Na fa dị ready ịkwụ ụgwọ. Fa kwụọ gị ụgwọ ịlụcha ụlọ ozugbo fa ebili. So ifu gị so gị nwa na bụ onye ọrụ oyibo a na-agụla ego pụtazịa. Isi gị wel 300,000 kwụ ụgwọ ụlọ. Feweli asị gị na onwego onye kwụrụ ụgwọ ụlọ 700,000. Nya anụ salary gị na-arọ ka ị ga-eji wee kwụzie ụgwọ ụlọ. All gọọmenti na-ebe ihe anya mali ihe a ya eme because oge mbụ a na-enwe control
overpricing and things. So government can legislate a law. Onwekole be ni vile that control echem no ka. Oh, no ka. And maka no ife aga ekwoku enyekwulu ndị mmadụ aka ndị na asfabata. Fabata obe na anya ebe obi na ugwu Awụsa na akwụ 90,000 per annum. Na akwụ 120,000. Osizi aka ọ nata ọka, ọ nata ụnọ n'ọta ọka, nata ụnọ bịa mebe ife ọ na-eme ebe a. Agwazi anya ego na ọ ga-akwụ na arọ. Ọsị ka ya nọrọkwa ebe anya nọ. N'ebule ebunya tara ata ka ya rakwa otunyara. Ifugia nke just one of the examples. Mana ife anyị na-enebanye anya bụ kedu ife kpata na-akụ anyị ada anata ụnọ ọkachasị anyị nwa bụ ndị Igbo wee bụrụ most especially anyị nwa bụ ndị Anambra because na anyị kwuo Igbo ebe izi uche ga-agba bụ na Anambra maka na ebe a ka odogwu enwe n'Igbo ebe a ka fasi ịghọtago ịfụfa mafa gbakọ ị na-enwe aṅụrị ị nwere ọkụ ya not sure of ife ga-edi the next mgbe mba na ịfụ ka fasi eme ngala eme ọgaranya eli ego fakpata idigodi happy na belong to these people mana ego anwa fakpata dị n'ilo ịghọtago kedu ka a ga-esi wee wenete ọnụ na ọnya bụ ife anyị na-akpa tata ama na gọvanọ anyị agbago mbọ several times ojego Lagos ojego Abuja ojego obodo oyibo awee na-akpa alụ na-atụ kedu ife a ga-eme gwanụ m ifunu n'idi what are the things you need for me to put on ground before natabia invest beba that ija na yield kwa very beautiful fruits because na inanya ifuna most of the things na spring up newly but the outcome of ija ejelo mande amaburo self not possible for you to invest in this place or be create a different estate different places this nka to make the environment very conducive for you to come. Mana, obona fade mmadi ili akpolo oku mmadi na abonata. Kedu ife ji mmadi ịsatọ? Ife melia bụ na onwere ihe a na-check. Ọ bụ na onye na-atụ data container, maybe 50 container to 100 containers na ofu arọ. Ọ bụta check ya, enwere etu ụgbọ isi bata Ọnịcha. Mgbe nwoke chili Cross River State a na-akpọ Donald Duke chill o nwere ebe ọ lụrụ a na-akpọ ya Tinapa ejegokwu m Tinapa food place mana ofu mistake famil bụ na ndị obodo afọ nwere egwu na-etinye ndị Igbo kafa nweta ụmụ Tinapa na the thing ya silence fa bụ ndị efi ka ndị bibio. Excuse me. So I say, okay, weli Tinapa, wenye ndi befa, ne mili di n'akụkụ ebe afọ, ina anya ifu mmili, ebe a nwiki iluzi, ụgbọ container esi ebe afọ na-abata, ndi befa weli, tata nara anụzi okwu Tinapa. It's horrible. Tinapa na egoni na fum na the design, the beauty of Tinapa adrozi. Mana ọ bụ na enyeli ya si certain tribe dịka ndị Igbo fanọdị then ụgbọ mmiri esi dị ya na-ebute ihe ifu ndị be anyị ana-anata ọ bụ na-eme etu anyị esi wee dezie ya ebe mmiri na River Niger nke Ọnịcha edreji ya nye gwuo ya ka ọ dịkwuo deep enwe some batches ya na-abata n'ibu container na-abata ọ dịlifa easy maka ngwa gị na ihe a dịrọ easy ịgba container na Apapa Wharf maọbụ Tinkan Island Wharf ịgba container bulie tinye na trailer na-abịa before you see Lagos na-elute Shagamu na-elute here ihe aga more than 30 points ebe ndị checkpoint ndị custom nọ ifu na ihe a na-eme bụ iji wee taa ndị be anyị afụfụ so onye afụ na-eche anya fụ na container anya bute na before ya elute Ọnịcha na ya aga through so many hurdles ọ kakwali ya mma ka ya na Lagos na-ebuzi agha ifugi ya ife anyị kwu kịta ọ na-egosi na ife a bụ deliberate attempt to ensure na ndị Igbo na-eme business fa outside this place
because no job na no be when they made such business. Na elite, ma tax so, ma employment of ndi befa ma everything, state of na fanonia, na elite ulufa. Otherwise, kedi ife mezila geji we, o geji wo ni isi Lagos Bulu container na other parts of the country, like in Ugwu, more west, more any other place. You don't have this kind of checks on the road. No say na Balata East. And if that is the case, kedu ndi wine asi na anyị nwere mmadụ? Kedu ndị anyị tolu vote ka fa gbagoje nọchite anya anyị? Kedu ka esi atụnye ụdị okwu ọnụ? Ebe ifuru na ọ dị deliberate na natandibu na afọ. Ọ bụ na nzu afia 5 million naira sị ka mbulati abịa lenye ebe. By the time ọ na-elute ebe, ọ bụ na me spend go another 2 million or 2.5 million on the road before he gets to my place. And then that discourages me from doing that. And I strive for the economy of your state or your region. In on a house, na-ebu moto 160 million. Na agba, rapụ ife ikwesịrị ikwu ga-benefit ndị zije gị ka echi afọ. Emezie ndị be anyị ajụọ, ọ bụ dị nwa mgbe ka amala kwa agụba adịla nkọ. Kedu ife mee na ife ga-benefit anyị asọra? Na ndị na-anyị zije ka faje nọchite anya anyị ada etinye ọnụ na ya. Ife jiga. Ibia na nke afọ. Under Igbo, if you can't beat if you can't beat them, join them. Ndị niile anyị ziri faje fafụ ego fechezo ihe ziri fa ka faje eme. Ma niile anyị ihe a bido since 1970 enwe pure hatred for Igbos. Ndị Igbo etego faje wee nọ na commerce and industry na Nigeria ama fa ama n'ebe fa nọ na organize ihe. Look at Bill 1970, the then Federal Commissioner for Finance and the Vice Chairman, National Executive Council, bụ Chief Obafemi Awolowo, wee kwuo si na ọ bụ na ị nwere 100 million pounds na bank, ogoso gị nwee na bank na ihe a enye gị bụ 20 pounds. Maka na ije nụ agha. Maka na ije la agha emelie gị. Maka na emeli gị na agha. Ifu gị. So then enwe ihe a na-akpọ indigenization of companies na Nigeria. Of kafara weke tata inanya mgbe gboo in the 60s abịa na John Holt on the Igbo nọ na ya. Ịbịa na USC on the Igbo nọ na ya. All those Kappa the on the Igbo the company niile na mago PZ Fancha on the Igbo bụ ndị BC mana fa wee mee indigenization wee goko share ndị Southwest goko share ihe niile nwere ihe ndị Igbo nweta na ya. 20,000 ihe ejiwe go share. So o nwere ihe ndị Igbo nweta emenya ka ewe ka Igbo dị backward than Igbo na-ekwuzi today of billionaires bụ Chineke bụ onye menya bife. We are organic. Yes, if you get we are unstoppable because now it's not very good in commerce. Then I started thinking about Kafajamo is in the system. All day because only Igbo abuna JMA accounting or economics na university bụ second degree go jime maka na afọ nne onwe go first degree wee bịa ụwa. So onye Igbo mal how to recently onwele ihe mere na Ife ije na their archive na their museum in Ife ekwulu see that na the people onwe God the Yorubas onwele God fa na-akpọ Aje is the god of commerce. Now it is believed that that Aje bụ a progenitor of the Igbos and history ekwugie na mgbe Abraham na-arapụ na-abịazi to the promised land na ndị Igbo have started living in Nigeria. Igbo be the first tribe being in Nigeria ran into commerce. The Jewish people came to learn from the Igbos during the Almoravid explosion. Not brought the other way around. The Jewish people, yes, came to learn from the Igbos or brought the other way around. So, ndị Igbo dị anyị n'ọbụla ihe anyị eme bụ the 5 governors of the southeast Choland, because it's Munata on Jechoba shop. As Choland, see, na land bụ ndị si Abuja, nke a bụ for ndị si Lagos anata, enyefa mass land for a portion of the land. Then you try ilesifa the land.
fa bido luba what they want to do, then fa jeli nwayo na weneti ihe fa. Before we get to solution, we'll take a break here. We'll take a break here. Aina chetezi azu anya baba ife ai kwesịrị ime ka we encourage ndị be anyị ka fa wee nata. Maka na onwe ka ndị Igbo si ekwu na ọ bụrụ ikunye enwe mmiri bụ isi no na iko. And ida ebunye mmadụ nnu rakpu ya mmiri so that onye na-anata na audition na-anata na ọ establish business ya ife ọ chọbala onweta ife afọ na-enweta outside onweta ya ebe a anyị gbadi m kịta anyị na-cheta azụ anyị etinyezi ọnụ na ife anyị kwesịrị ime to encourage our people to come back home to stay. Welcome to the Worship of Christ, the Newborn King, as Anambra Broadcasting Service, ABS, invites you to her Christmas Fiesta 2023 Cultural Carols and Awards. Date, Friday 15th December 2023. Time, 2 p.m. Venue, Oma Event Center by Ekweme Square, Oka. Chairman of the occasion, Chief Majume Okwaka Amici, former Commissioner for Information and Culture. Royal Fathers of the Day, His Royal Highness Igbo Pharmacist Alex Uzonido is a Chuamaga of Ogidi Kingdom. His Royal Majesty Igwe Makantoni Chinedu Elibo Okonkwo Ezediorama III of Alo, Igwe Alo Zulukwe, and His Royal Highness Igwe Peter Chukwuma Nibogo, Igwe Chimereze I of Amansi. For more inquiries, call 0803-312-7157 or 0706-502-7350. The ABS 2023 Christmas Fiesta, Cultural Carols and Awards. Come, let's worship Christ, the Newborn King. Announcers Chido Obidiegu, KSP, MD CEO, ABS, and Barrister Juliet Amasiato, Director Legal Services. The new Milo 3-in-1 Milky and Creamy is truly milky and contains calcium. No need to add milk for that rich, creamy cup, which helps to nourish and energize your kids. Milo! Odima, anyị na-anabatakwa gị ọzọ n'oche Good Morning Anambra nke mbọsị Wednesday anyị ji asụ Igbo. Daalụ. Onye mụ na ya ka nakwa bụ John Ifejirika. Anyị wee na-etinye okwu ọnụ etu anyị ga-esi wee wabana wee sụọ ya nji whatever. Sorry. Ya ga na-abanye kedu ka anyị ga-esi wee kwadolu ndị be anyị wee gbaa afọ ume ka fa nnata bịa wenata ife afa ji eme odogwu n'ụlọ wenata ya ọ bụgo na onwe nke dị n'ilo ka o nwee nke ga-adịkwa n'ụlọ so that ọsọ chụba ga-esi what to run back to ọtago so ọkwa na ife anyị ji eme ife a na o nwere ife ọzọ otegoli emebeli ya ife think home philosophy. I think it started with Ezife and then kept going. Banyekwa na akuluo na anyị nọzi kịta with our president governor. Weneta akụ gị kuluo ụnọ maka echi ifụlụ ife onye mụ na ya nọ kwulu ife melụ mgbe a nụsịrị agha maka nke abandoned property nke si from Port Harcourt wee pụta and then indigenization of companies and a whole lot of things ndị Igbo lose a lot. Ịghọtago amara m o nwere ụdị odogwu ndị be anyị na-eme na ụdị na ịnala m nka nweta ọzọ ọmara m efe si ewetekwu the thing mana just like you said is inborn. Ịghọtago this commercial aspect of their life the inborn na fa you can't suppress them. No, you can't dominate them. They're indomitable. Mana onye nwere uche na-aga ndị Igbo si ọkụkọ na-akpa nni anya ufi akọni ya, something like that. So onya be fine na-akpa now. Mana ka o si gbatakwu kịta ka anyị tinyezi ọnụ one n'ife gị nwa bụ individual kwesịrị ime wee wenata akụ gị ụnọ
nke bụ ife community ndị obodo kwesịrị ime to encourage you iweneta akụ gị ụlọ, and then ife gọọmenti kwesịrị ime. These are the three aspects I ga-enebezi anya kịta before I wee na ife jika. Yeah, one, government, chọọ massive land, some acres of land. Debe map out. N'ebe a bụ fanwe nke kpọọ ya Akuluno estate. That Akuluno estate abụrụ maka ahịa. Ndị nọ na Lagos ọ bụ ndị nọ na Abuja fekebie feweta ihe faden amapụ ya oniye emenwu enyefe at a very low price. You know, government and desie the place, start the place, then enyefa the plan, a prototype of plan ayalo, the kind of shops ayalo there. Alo sianya fajila kafa law or blunko nyafo. Then enyefa tax realization. When we can see ilochanke again in 3 years or in 4 years, you won't pay tax. Give me here that thing emefa attract. Then Ghana about Christmas, no monna. Agwa ndị fanọ anyị nụkwa ihe melụnụ na Lagos na Tabano. Etu esiwe Igbo gbara ọsọ abịọla. Mgbe agbara ọsọ abịọla, they lost a lot, especially in the southwest. A lot of things funarfa. Ndị ezulu egofa, ndị ezulu ifefa. Agbara ọsọ abịọla, anọ m Ibadan mgbe afọ. Nsogbu dị. Then abịakwa n'ụlọ ụka ekwuo ya. Onye ọbụla na Taba na gọvanọ ewetegokwa ana. Na governor emegokwa nke a. The same thing eme ike the 5 governors eme meeting nọkọ na ndị na-azụ otu afịa dị etu a ga-anọ na Anambra, ndị na-azụ otu afịa dị etu a ga-anọ na Ebonyi ewepụtafe ana, ndị na-azụ otu afịa dị etu a ga-anọ na Enugu steeti, ndị nke a na-azụ otu nke a ga-anọ na Imo efugi ya. Then ndị nwere industry chọọ ilu na-ebido luba industries amapụkwa a place for industrial revolution. Steeti ọbụla amapụ etu Ebonyi steeti si wee dị good, very vast in agriculture. Anambra dịkwa mana not like Ebonyi steeti. Ekwuasị ọbụla enwere food achọ ka na package or food achọ ka na akan asisi mebe that factory nya dị na Ebonyi steeti. Then ebulu rice from here, Ibuji and Ebonyi State, in that place, for package here, the distance. It doesn't mean no onye Ebonyi Anambra, onye Ebonyi Imo, jide the financial muscle. You can go to Ebonyi State, name that business. Ebido name here. Just like Ojukwu rightly gwala, etos we gwanda Nnewi, mgbe ọ gara ebe anọzi kita na Lagos, if afa nata. Most of the industrialists na Nnewi megini nwere ihe fa na-eme na Nnewi and things like that. Say emenya ndị be anyị nata, then they make sure na enwe security. Inaya kita o nwere onye ọbụla si ugwu Awụsa ma ọ bụ onye si the west iyasi anya bịa afịa Aba kita ya ekweten because of insecurity. Mụ nwa bi n'Ọka here isi m ka nje Aba je go ihe Christmas and meje because of insecurity. And make sure they read the southeast of insecurity. And make investigation. Maka this insecurity the kihan ejunwayo when I choke ke destroy yan. Ha. Federal government by fine for na paper. Na ma terrorism ma banditry na fair discover go no ana sponsor. You ought to go there are individuals na sponsor. You ought to go. So if rough na nke anyị adịkwuko onwe ka esi akpanye ya aka to make sure na anyị dị destabilized. That's it. You ought to go. So fa na-eme ya, so egwu na-atụzi ndị mmadụ ibia Aba or ibia Ọnịcha bịa gola ahịa. So all the land no Ọnịcha move go to Asaba. Asaba. So Ichozi go nya all those depot onwe ebe alụ grain market na ebe army barracks, tomato, onions, beans, all those things, crayfish nanata. You have to go to Asaba because of Ife sit at home.
so habiazi afa discharge ya na Asaba ndị ba jeze je na egolo ebe a. This is the people na abia ima na Onitsha bubu depot of everything and the is the thing looks as if it's deliberate to make sure na strife line economically. All the governors na ndị mmadụ fight against it. Onwele ife mama anyị na-agwa anyị mgbe anyị pempe. Ịghọtago ime ọsị gị na onye a na-emegbu ada emegbu onwe ya. And that is exactly what our governor is doing now. Now this place will work for us. Assuming there will any external influence, but no, anyone ever will say no to it. Yes. Or if anyone kweskwalima sin diverse in Igbo. No, Bogodo nation I survive. No, we will survive. And then when if I want to survive, to make our environment very conducive, we will do it. Yes. But important thing, but I'm with the labor rights. We don't have any other place. Or what do you say? No, that is it. Oh, yeah, the mpa. Oh, nya ka ine be nya bi hanya. Ka onye obuna mandi youth o mando kenye mandi umo okorobịa n'ime anyị ka anyị gwa onwe anyị okwu, gwa onwe anyị eziokwu. Maka ụmụ ihe niile a na-eme anyị aka enwetara the result. Mgbe result ya abịa bụ mgbe obodo a ikpọba ihe nwere ya jugo ogo niile ele maka onwezi ndị na-abịazi afịa ego ibutezie container nwa onwero maka ihe a niile bụ to destabilize us. Onitsha and Abana bụzi a shadow of itself ọdụrọzi ka ọ dị. So n'ọnya ka anyị si ọnwụ si mba na ọ bụrụ then ndị gọvanọ mee meeting gbuo onwefe eziokwu na ihe anyị chọrọ na etu anyị si wee chọọ ka obodo anyị ka South East bụrụ the citadel of commerce and industry. So now fakosi na kafa menya and famenya ndị eze ọdịnala also kwadofa wete template etu anyị si wee mie ka ọ gaa achọ people ma maka ya ọ bụrụ ịnọkata iwele ofu onye ịma na ihe ọlụlụ bụ dị iche from this thing ịchọ onye ma maka ihe a emenye etu afọ. Singapore was a country enwere ka ọ rafa mana onye isi fa tie fafa when ozial na first world today from third world to first world so they can make the Southeast ka ọ bụrụ a place aya na-ekwu maka ya ndị mmadụ ya na-abịa mgbe ọbụla iji na-aga you are sure of yourself, you are protected, you are delivered. ọ bụrụzi nke ịpụta a na-agwa gị insecurity dị there another gather place aga and things like that. Onya bụ the first thing fire emegodi wee nyele ndị be anyị aka. Odima, daalụ anyị na-ekene gị. And adịkwana ka anyị bụ nwanza gbaga ọbala ka ike kwela anyị n'ụtụtụ a. Ịghọtago mana ofifi ga-emezi before anyị wee naba bụ edo ndị be anyị anọ n'ilo dukene fọdụ just one or two advice ka anyị wee pịachie ndị anyị na-ayọ fanata. Ihe nchọ ịgwa ndị be anyị nọ bụ fabiko anyị ma na ego dị n'ebe unu nọ. Hotels enwere hotels ịga Abuja ihe afụkwa hotel 6,000 ihe afụkwa hotels dị na ndị obele ego mana ọka tata onwe hotel na 50,000 naira a room per night. Enwere ya nwere na 70,000 minimum of 50 bụ ya minimum. So ịna-anya hotels dị n'Ọka na compete highly to ndị nọ na Abuja and Lagos. So why yere ji bute nke gị ebe a lụọ ihe afọ karịa ihe afọ ịlụ na Abuja and ka iwere ihe mere m mgbe m chọọ ile ụlọ m na Abuja ụlọ ekwere m 32 million na April that year pụta na August, October that same year a na-ekwezi ya onwezi onye kwezi ekwe 22 million ọkwụ na ekwe 30 something na April the same year because onye na-achị at that time ọ dịka Nigeria ọ dịka ndị Igbo na-agba ọsọ a na-ekwezi ihe onye Igbo nwere kọbọ n'afọ ka ihe udene na-ekwu ozu. So ọ karị gị mma na kịta na
amala ihe a ya eme maka ofu onye bata o tinye tax ya achụ gị made the thing abandon ọ bụkwala another abandoned property nke anyị je port nke anyị mee na Port Harcourt anyị aka anatara na ya so that biko nụ ka ejiri nwayọọ na a transfer ihe gị ụmụ gị niile nọkwu di ya ka fa na-anata na-asụ Igbo ọ bụrụ nke gị na faithful the person or sị gị I'm told that I'm from Anambra State ị jụọ ya the town ode the thing AWK gị pronounce maka ọ mara pronounce ọka biko ga anyị nụ nata duru ụmụnụ ka fa na-anata mana fa bụ gịnị ndị Igbo steeti ọbụla fasi famali na-ebe fasi then akụ abụrụkwanụ so ego ụmụaka sokwu na akụ fa luo ụlọ mara ihe a na-eme na befa ọ dị mkpa daalụnụ ma ndị nke n'okwu obodo oyibo ọ nụcha ka anyị na-agwa bụrụ sọ ndị Lagos na ndị Abuja ma ndị nke n'obodo oyibo na-invest n'obodo ebe unu nọ you can invest here ịghọtago lụọ ụlọ na-achịnata ụmụaka once in a while anata nnọọ nwere onye nke mmakịta ọ na-aplan na ụmụ ya banye primary school nyadinetafa ka fa nọla ebe a wee gụọ the primary school ịghọtago ka ha mụọ language mụọ culture of their people ihe niile aba akụ anyị so that you don't lose these children. Dalo, John Ifejika, thank you very much for coming this morning. God bless you, thank you. Okay, and I never encouraging ndị Igbo to invest homewares. Dalo no, the cameramen, Dalo, those of you that watched from different parts of the world. Dalo, the MCR guys, the director, the producer, Chinyere Oreki, and Ifi Unachukwu, a whole lot of people that made it happen this morning. My floor manager, Ekomog, Dalo this morning. Afambijama, Chineke gedebe anyị ndụ echi anyị bidokwa ebe anyị kwụsị. Dalo no.